Ana m anụ onye ngana, ana m anụ onye ngana, nwoke mụ na ya na-abụ bụ onye ngana. Chai! Nwoke a na-agwa unu maka ya, ọ na-alụ Mercy. Like ebe ọ ga-abụ enwe ọlụ ịghọta kịta ndị na-ekpe aja na-apa mkpume na-eme ihe a wee na-enye ndị injinia na-alụ ọlụ ịghọta kịta ọsị m nne this guy ni abatara mebe ọfụma o. Ọ mechazalụ n'ụbọchị sọlị ya ụjọ ọlụ ụbọchị sọlị ya ma eje n'ọlụ like ọ chụrụ ime ọ gbasarala ya eme ọ na-ayị ya ego nye nyeketa ejuzi a na ya ma nye si ya nye ga-atasị afụfụ kwụọ ụgwọ ụlọ nye ụmụaka nri kwụọ ụgwọ akwụkwọ ya bịakwanye nyekwa gị ego ị ga-eji wee na-eme makwa ndị anyị bụ na ya ma mmezie ọ sị m na obido sebelu ha okwu na ọ bụrụ na ọ na-eselu ha okwu na ọ na-aghọta itinye ife ma something else no n'ịmago na ọ dịrọ happy. Ọ sị m nna ife a na-aga ọsịsọrị ụjọ ọlụ ọsịsọrị ya ma eche n'ọlụ ma ọ bụ tụtụtụ ọ nọla ana n'ụlọ mgbe ụfọdụ na ya ga-achụpụ gị ka ụjọ ọlụ kpata 1 or 2. Ọ sị m na ihe a na-aga na-ewutie ya nọgide kpata ego si ka ya gote telivishọn ya wee tụtụka ego je gote personal telivishọn wee dobela ụmụaka ọsị m ụmụ ya na famụtala ụmụ 5 ka ụmụ 6 sef. Ụmụaka dụsịa happy na-agba egwu makwa since fe nwere TV na be ha ụmụaka wee na-enene dis telivishọn ya ọdụ ụmụaka ka onwe fe ha tụtara ya ejesi one day bata ka ekwenu TV na afrozi TV ya wee jụba ụmụ ya fasị na ọda dị ya jụọ onye ọsị na emetụ ọkwa aka ma ile na edetụrụ ya sị a ịmara ọga aka ka ọkpa ga-etiti na emebe investigeshọn mesie ọbụna ọdị ebolu TV nọ ya mọrọ ife a ga-eme eke ka a ga-esi kpọrọ dis man polisi ya gwa ya nkịtị ọdụbakwa dụọ ịmagolo duto na ụmụ ya buru ibu ya sisie nri mgbe ụfọdụ nye ezune ya na-etọnke a na-esi nri ya wee gbachakọba ego gbachakọsie ego wee gote friza ọ ga-abụ ya sisie ya adọnye na friza ịghọta na anya jesie bata ebupụte nri wọm ọ na-etu ndị ọzọ si eme ya wee gote ọ sị m nne ụmụaka do happy na-aṅụgodo nke bụ mmiri oyi nye ejesie one day bata o ya frozi friza ya gọrọ ya wee jụọ ụmụaka sị na ọdadị ha ọ ga-aka ka ọkpa ndị nebo na-ekwu na ọdadị ihe na ọkpọ mmadụ wee bịa with wheelbarrow wee bulu that thing ya jụ ya n'elu jụ ya na jụ ya n'etiti na abụọ nwoke ga-aka ka ọkpa ya kpọọ ndị be ha gwaba ndị be ha na o nwere onye kwuru okwu ihe a wekete na ya nwere ife a ga-eme ya sị okenye ejikwe nke afọ ya akpọsigo polisi nwa obele ife na-etie nke afọ ya sị oke ebe ọ chọrọ properties ya ma ngozi o wee dụọ ruo one day ya ejesie bata dọba akpa ya ji ịsa arụ sasị arụ pụta jezie na akpa ya maka na enwee kọlụ ya na-expect ya fraudis call ya na fa akpọrọ ya nza na fa akpọrọ ya bụ ije na akpa ya ka je welu fon ya ejide n'aka o mee bụrụ ọ cheki ma ọ nọ na silent or something luzie na afọrọ fonu na afọ ọkwa ego ya dobere n'akpa ya fọrọ fonu na afọrọ ego ya dobere n'akpa ya chọjie n'elu cha n'etiti na abụọ na afọrọ ya o jesi bata ya sị kedu fonu ya ọsị na ejere kedu fonu ya ọsị na ejere ya sị oke na taa ka a ga-agwa gị na ya ma ọmaba gị nkịtị ya wee kpee ka eke wee bịa enwe nwụrụ ya wee kụ ya o bugodo ụzọ gọba akụkụ anyị kwuo n'elu kwuo na ọgọ sị na ya mere ewesị oke na aga nkịta ewepụ okwu kọt na etinye gị akwụkwọ ka ewepụ okwu kọt yọta na bikos na ụmụnne ya bịaziri bịa tretana bịa sị nwaanyị o ji kpọchie nwanne m nwoke na o nwere rait ịkpọchi nwanne m nwoke a na-ekwu nke ọzọ magolie ka o tibia ifenye were polisi chọbịa ọgbana gị mago onofa ncha niile ya wee so oke ka ekoluzie enye n'isi wee wepụzie akwụkwọ bifo di ya wee kwete na ọnya palụ tv palụ friza welu fonu na ego dị n'akpa ya mana ọdụgo late ịghọta na bikos na ya chọziri ngwongwo ya ebe ụmụnne ya bịaziri ka fanọbazie ọgụ ewelu jọji wee jụbịa wee sị ya kedu ife iji wee bulu gbogbo gị na nwunye gị nwere ọsị na ọ na-abụnya ya onye ego ọjọọ na ọma nye na ọnya ka a ji ebulu distance wee na-eme ewesị ịmara na oshi ka izu ọsị na ya mara na oshi na ife nwunye ka ọ bụ ewesị a na ị ga-eje ịmalụ ndafu dị ilesi datin ịmalụ ego fanye gị nyeghere ha dat money bute distance ịghọta na ya doshon irichebe the whole money ọsị edisigo kedu ife iji eme inyelu nwunye gị no so ị na-ene ọdatin digide the money likpo ọsị asị anafa chọrọ ịma jee ka ibugotesie datin
ha wee nye ha another date di wee na onye o jekwuru ọ sị anya nye ego before onye ebunye even onye TV si na ya ma mbunye onye jekwuru ọ sị na ya ma olesi onye dị ego I don't blame them because they paid him ụfọdụ bụ nnọọ ezigbote efulefu Chineke ọ sị bụ de court date ọzọ wee luo ha wee jebe wee luo jọji wee sị ya ebunetere ife nwa sị na ebunetere iwetekwa na ego ọ sị na ewetara jọji wee sị ya ya ma mmekwalụ gị ebele ya ma mmele gị ebele na ọdụ is unheard of na nwaanyị na-enye gị nri na-egote property na be gị buru ya na-ele mba ya gbagba gị nkịtị n'eziokwu na ihe a bụ customary court ya ga-ese ndị unu to magistrate court oh yes because na afọ na iche na ya na-egwu egwu si nwunye enye ekwekwe na ya sị nya nwanye ekwekwene fajebe magistrate court ka o jekwa ụgwọ na ọ bụ na ọ kwụrụ ụgwọ ihe a na ọ ma mmụrụ akọ na ọ gbara ọlụ ya sị ma na o kwesịrị ka etichie ya lesson ka ọ mara ọlụ ya yara na ha wee jebe magistrate court wee luo ewee kpee kpesie ewee weta polisi wee nye die polisi wee sị ya ọmalụbe ndị afọ niile o lesiri ihe anwa ya duje ha ebe ahụ nke onye telivishọn kpụrụ onye afọ palụ dị TV jee na nke onye friji kpọrọ ya palụ jee na nke onye olesi fonu kpụrụ ya palụ fancha niile wee landị ya na kọt ọ sị m ndị ọkwa ndị ọ na-ayọbuo na kọt si na kọt asịrị a eke wee kpozie fancha niile plus properties afọ niile eburu ya landị ya na kọt buru ebunye the woman fancha niile wee nọkwala ebe afọ wee belube onwe fa bikos nọ ife ori ka fazu nwoke afọ nwere provision store onweli vegetable store mi afọzialụ television and the fridge na fonu ọfụ o doghị anya nọ ife ori ka izu so fa wee belugbu onwe fa bel sia nya wesị jọji nya chọzi si gbasa afa nya chọrọzi n'ọdụ hard of na ị ga na-enyere nwoke aka igote properties ọpalele nya chọrọzi si dị eda na na-ayọ biko ya si mba nya chọrọzi after all na ebe ha bi n'ọnya nwa na-akwụ ụgwọ ụlọ nya chọrọzi o wesị kedu ebe a ga-ebi ya si ya nje kwụgwọ ụgwọ ụlọ nke gị ọ bụ na ịma kwụgwọ ụgwọ ụlọ nke gị ịnaba vileji n'ụlọ nwere ụlọ na vileji fa wee nata olu echie niile ụmụnne ya ayakwabie tibie ife tibie ife ihe a na-afịọ nka niile si gị na fabia ịkpọrọ ụmụaka fabia ịkpọrọ ụmụaka ya wee tibe mkpu ndị mmadụ wee gbakọta iwee jibe ha jisie ha ụzụ ụtụtụ echi na kọt gwa ide akwụkwọ ozugbo je kpọkọta fancha niile ha wee belu onwe ha belu si onwe ha wee sị na a ga-enye ha restraining order they should not come us know how many feet from this woman then gị nwa bụ the husband go to your village and live ebe ị nọ na city chọrọ ịlụ ọlụ ifusielu fuo n'ọkụ gịnị bụ ife nke a gịnị bụ ife nke a kedu ife unu na-azọla ụmụaka unu enye nwụrụ nri ka unu na-azọ unu kpọla ụmụaka kịta unu ejekwụsala ya die na village it's just ka unu weta anya afụfụ because the man cannot cater for these kids so why do you come for them just ka ikpolu ụmụaka je kponye na village nke fulefu zuo fancha niile arụ anụnugo dị akụkọ dị otu onye efid nwụrụ onwe ya ka unu na-ekpojela ụmụaka just ka e wee megide nwaanyị ọ sị bụ nne na ife ji wee wetara anyị akụkọ ọbụla kịta na die si village bịa na-ayọ si biko si gbaghalị ya na ya ma mmezi na ya ma ntụtụzi ka wefesọla anya bụrụ na ya mee misteki na ya kwesịrị iso na-enye aka na ọkwana ndị mmadụ na-akpali osikwa nke ọpụọ nke ka ọ na-atakwa ya kafa nụba di na nwunye bọsọ na-agba nje na-ayọ na even ụmụnne ndị nwa na-anụ ọ ga-enyere restraining nkewa na-ese ndị chezili text message ya gbagara nwanne nwoke na ọ ya nwụkwa out of depression na ọ nọ na village ya na ndị village afịọchabago nkewa afịọchaba ịma na aka megidere gị baa gị na lelele ife ọbụla lụrụ gị aka ile ọ dị very bad inwe enye ya ime enye habit gị ịtọgo nwere ife ị ga-enwe ọ na-efen ọ dụrụ mma chọọ mana o nwere ka ọ dị na nwaanyị ga na-ego ife na sọpọtụ gị nwa bụ nwoke bụrụ fat efulefu amara ụdị nke bụ ha honestly nne isi nna ị ga-agbaghalị ya ọ na-ebulu niile ediri ekedo ihe si m kwuo mana kịta inwego TV ebe gị nwee friji ebe gị nwee fonu gị gotekwe mọ fanish ebe gị dozie ebe gị isi na ị ya na-atakwa ya for you isikwa na ịma na-atị ya mana ọ bụrụ ma ị ga-ejegodo chọọ ife ị ga na-alụ dome anya you have something doing tangible na-esend go to child support first or even name ọ bụrụ na isend anya few years or few months maybe I will think about it if not mfu ga ebe afọ nkịta alacha mụ na gị anya mana unu eji na ife nkwu wee chọọchị ndị be anyị daalụ nụ